Igbo Igbo ekene m Igbo ndị ọma ije m ọnụ na anyị bulukwa nabata n'ụbọchị nketa asị m nke onye chiri agazi ili a unu mana anyị na-ewetara unu news ọbụla ka o si na wee dị unu aghọtago nna anyị nwaanyị si m izu na ịghọtago na unu aghọtago mgbe gara aga o nwere news anyị wetara sị na alụsị egwu nwa be Akwa Okuko na DSS kpọrọ ya Matthias nyere ọda akpọrọ ya mana ya wee Ezeakwu na-ejecha bata sị na n'aka ejighị anyị na-enene ya n'anya mụ ha na news anyị bụ legit ọ dịzị aka asị na ndị mmadụ chọrọ ime na agba asị ka anyị na-asị mana asị na ọnụ ọbụla o si na dị anaghị ekpuchi afọ ime aka na eziokwu anaghị ekpuchi ya aka o welugo ọnụ eji eli di na ede wee mepee ọnụ wee na-asị na n'eziokwu na polisi kpọrọ ya DSS kpọrọ ya mana ọgị ya n'ọbụ Akwa Okuko sendekwana ndị mmadụ na Abuja abịabịa beeli ya da very day mana ọ nọlahụ ha alahụ anyị na-asị na ejidekwa gị ejide bụ na ejide ga-ejide achọ ọzọ ịma na ịlahụrụ alahụ ka ọ na ịlahụrụ ahụrụ gị na 25 dị mọnụ gị kịta unu fụ vidiyo ahụ ka o si wee kwu ya na eziokwu na Matthias Ezeakwu pụọlụ ya mana emegidego ọnụ ya wee fụ ihe o mere onwe ya o wee nazie ọ na-ele oki so onye na-aba ọ sị na n'izuụka ọzọ na-abata ka ọ n'izuụka anụnwa nwa oje sign elo Matthias Undertaken mana ya wee ihe na-ewute ya o wee na-asịkwa na Igbo na onye aka ya esi ezo Biafra wee na-asị ya wee na-asị nna ọkwa ọgwụ ọgụtela onwe gị ọgwụ a kpatalụ nkụ ahụhụ dị so ihe ọbụla onye nweta ya were isi ebulu gị wee Ezeakwu na akwa agwa gị mgba gị tinye ile gị n'ọbọ kịta ya asị na Undertaken ihe ọbụla mere Matthias kịta akwa dakpụrụ gị Igbo Igbo na-enenekwu unu hụ confession ya o ji ọnụ oji eliji na wee sị na polisi kpụọrọ ya ọrụneze ọmụọba alụsị ego global na-ekwu Igbo ji n'ike akwazie n'ike na ibe mmiri na na-agbụrụ arọ fọda ọ dị mma ọ dị njọ anyị agwụlela arọ ma anyị agwụ arọ dị mma anyị agwụ arọ so nọ ka ọ dị mma ka na-eme o nwere ibe mere ndị njiwa abịa enwere m chansị for ibe gbasara ibe Facebook and ibe live sisi a uduto onwe project nji n'aka onwe ebe nwebe m na-arụrụ m ụlọ so nwebe m abịa na-alụ m ụlọ ọnụrọkwa na Nigeria so no more na-elekọta ibe na media omee ma adịbe enwekebe chansị for Facebook and other things even na-eme mbe online kwa o nwere emelụ nne nchọ ka nkili ya unu dị mụọ bụ alụsị ego global bụ onye mwere oke bụ ibe nọ bụ mmadụ egbu na mmadụ achọ na mmadụ ebe anyị na-eme bụ ka ọ dị mma ihe ọ bụla ị na-eme n'ụwa a emebi na nke mmadụ na-ekpe ekpele nke gị atajinelu mmadụ anya atajinelu nwanne gị anya maka na nwanne gị na-enwe ọbụma ejina maka na nwanne gị abago mmanwụ si ka ị gbabịa mgba on 14th February anọ m na be m ndị polisi bịa bụrụ m ọga ndị polisi bụrụ m bagwa m sị m na onye sọrọ bịa bụrụ m bụ Matthias Ezeakwu na motretịrị nwa ajụọ kere ibe nwa o ji bụ na matret wee because na ibe m kwuru bụ na mụ sị na mmesendịlie 25 demons na mmesendịlie Matthias Ezeakwu 25 demons ma ọ bụ na ọ rapụrụ ịkpọli ndị mmadụ ma ọ bụ na ọ rapụrụ
ịkpọli Akwa Okuko tiwara akị na ndị ọzọ. Polisi kpọrọ m buru m to state CID. But on my greatest surprise, more arrived at the state CID. Because I have a state CID, but I'm not. Naturally, I'm myself. To my greatest surprise, all when the police barely for me. The way see Abuja, Bogam we see Abuja, we send the police from Abuja. The way see Abuja, wherever to that state CID, where do them return home to them that same day. Now, even the book up now can sign Undertaken. Now, even the book up now Matthias Ezeakwu and more about this book can sign earlier Undertaken. Mwajo Ndi Igbo huchiwe. Ndi Igbo huchiwe. Ọwụwa kanama ejiwe aga Ụmụahịa. Ọwụwa kanama ejiga Ụmụahịa. Otu agaghị esi wee mee nwanne. Adịm achọ nwoke, adịm achọ nwaanyị. Achọrọ m mmegide nwoke, achọrọ m mmegide nwaanyị. Ibe nna m kwụ n'ime ya bụ ebebelu ugobelu kama nke si ibi ebele nkwukwu anya mana ezo. Even when you are on this Facebook today, when they go for Brahms or can clear the air. Because now you say I myself compare on Obuloto. I can say with this update na Facebook, cover a memory. Because no one may go ta na Facebook or ya bring a memory, military next year. Next week in just sign early Matthias Undertaken. But only one shall come born as Ndi Igbo. Even shall come born as Ndi Igbo. None the canon na Kuje prison kita. I mean DSS custody. Iwo jino deba obu Ezeakwu okwu n'ọnya onya tiere na nga. Ibe tiere na nga bụ Ezeakwu Nnamdi Kanu kwuru. Anyị bụ Israel, anyị bụ ala Igbo, anyị bụ Agụleri, anyị bụ Mmụọ. Ejiri isi dibịa nna mgbọrọ. Ibe sie ike bụ abịa baba anyị. Ibe sie ike bụ abịa Agụleri bịa Mmụọ. Ọ ka ọ dị maka eji abịa baba anyị. Chinwụba ọnụmba bụ nye akacha ibe gbara aba. Wachi Chinwụba ọnụmba gbalị ka ọ gbasịrị ewere polisi bịa kpọrọ ya. Ibe ji bịa kpọrọ ya bụ na ọ gbara aba gbasịa loko na nwa ezo Igbo aba si ya nana onye unu bịara abịa ya n'ọnwụrụgo unu na lobu unu ekwudokwa ya nwa ọbụna ọnwụgo ba wana ba lobe ọbụna nwanne ya nnọọ nwụrụ ọgọdụ ndị polisi na Chinwụba iliwa mgbe si na mgbesi bụ egbu nwanne ya ma ba batara na be Chinwụba ọnụmba Chinwụba wee sị ha nnọnụ basi Chinwụba ebe si na agba ụzọ kedu mkpụrụ ọna dị n'ime ọbẹ maka na ba je gote ọbẹ kponu mkpụrụ na-asa wee n'ime ya ba gwara Chinwụba ọnụmba ibe dị n'ime wee jụọ Chinwụba mkpụrụ ọna dị n'ime ọbẹ Chinwụba wee sị ha na mkpụrụ ịsa bụ nye dị n'ime ọbẹ ewe gbuo ọbẹ ọ bụ mkpụrụ ịsa dị n'ime
otu ahụ ka gọọmenti ji wedere chinwụba certificate sign elia signature certificate nye laịsensị eji eme dibia. Ya bụ the first native doctor nwere license nwere certificate before Nigerian medical practitioners. Ndị ọma ji eme ọnụ unu enene na nnukwu unu fụ onye ọbụla aghọtago onye bụ ebe eziokwu si. Anyị afọ na-abịa mmiri si bịa n'okpu gbogolo nke a wee na-abụrụ warning to others. Ị na-ekwukwa ịmara ihe ị na-ekwu maka ụdị mmadụ ka Matthias kpalị gị aka. Ọ bụkwa mmadụ niile nwere ọga dị ka Akwa Okuko ya kpọọ na fon from Abuja abịa hapụ gị, wee ya kpọkwa na fon sị hapụ gị ka ị nawa ka ije chee echiche mara ụdị Undertaken ya asaịn. Mana Undertaken bụ Undertaken, ọ ya asaịn ya bụ na ọ ya asaịn ya maka na onye isi ya dị onye isi. Asị m ka anyị wetara unu news a maka na mgbe anyị asịkwa na ama ebutekwa fake news, ngwakwu na news anyị a na-ebute na-abụ ihe mere eme n'ime mmụọ ma n'eziokwu. Ọnụ ọbụla onye osi dị ka anyị na-ewetara Igbo ekene m unu ka ọ dị n'ụbọchị ọzọ.